Archie Price as a mother.
Jere bia na gate na kimba so ibu na abatagokwa onwa na alo bo na ejina ba jere bia na gate aka na mmadụ ga-agbagba akata ọ na-emekwa back to sender ibudu ịma na mụ na gị because I see from and all the chicken kowale then no so what the difference and the ọbụna ha bịara abalị na ha anụchie ntị ọ bụ ka m na-eto nwoke ụtọ echere obere akwa ọ bụrụ ọkụ ọbụla abaghị aka ire ebe aja were were igbere nwoke ibe m anụ ọ na-adọ n'esi onye bụ dati ị nwere ego Ani ma we. Gonya jumbo. Apo sapa. Wasiko. Injero nego na mche wasiko. Injero nego na mche. Afu ni wale nego takete ba owo. Shina baba kama numu. Omale.
She goes in the store,